ije n'ụdọlụ ayo ije n'ụbaya nele m na ndụ ya nwe kene ka nkene ayo kalije ije n'ụdọlụ ayo ije anam ibe mebe nani kama ni dia bona onya kwa kwa dili non na ko bu o metu ki oda no wa tu na kam maro mo ti maro dia lo wa no fa na tuku mari wa ba ko wona no do mari ne ibe ma tu le bi na tuku ba ne ba kwa le jo o dielu o ne dudu o te akona ayi mo te cabinet is ga he kwa ndi ogwu akwa go utela ibi mele no mani ba mali bu ni ba bi e mele maro ke kwa ya ogwu ba na be mata kwa o le mele maro
nwachukwu direct nne na nna na mmụ ndo ka anyị si kpote ya ndo ka anyị si kpọ ya la ndo ka anyị si ọmeji ndo ka anyị si anam ndo ibe anyị ji bịa bịa ọ kwesịrị anyị na-eji abịa Ani eji owu katọ, ani eji 20,000. Ọ dị ibe nya bụ ibe dị na omenala ya bụ ndị kabinet. Nya ka anyị ji bịa 20,000 ha dọọ, katọ mmanya dọọ, mmanya ọkụ Igbo dọọ. Anam daalụ mi o, oroma daalụ mi o, mmụọtịa daalụ mi o, mmụọala daalụ mi o. Kedu abụ etu gị? Egbedike Anam ekene gị daalụ a sị na ọka esi eme ka ekwesị akụlụ ya anyị anụgo ọmalịcha okwu ị gwara anyị wee sị na ọ ya abalị gị mana enwere ike ịgwa anyị dị mmadụ onye anyị nọ na bịa ịdị mmadụ ọ bụ ezigbo mmadụ ọ bụ onye eziokwu ọ kpalị mbọ kpata ego zụọ mmụ ya mee ibe niile na-eme eme bụla member of Igwe cabinet o tozuru etozu daalụ o nwere ibe dịka okwu ndụmọdụ ma ọ bụ okwu kasị obi ihe nye ezinụlọ ya ihe na-enye ezinụlọ ya bụ onye ọbụla mee ka nwachukwu na eme ka nwachukwu obodo ahụ ya n'anya ọgwụgwọ daalụ nne Egbedike Anam ekene gị sị na ọya in council ekene gị sị na ọya adịrị unu na mma I got about money. Very often. Don't open the organ. Don't get so none. Chief. Kedu afa gị sa? Chief Sylvester Oloji Okeke, Omelora Anam. Yes. Kedu your relationship na Obi onye nọ na bịa? Dịka ogene ji wee kwu nwachukwu bụ onye oroma mara mmadụ amali ya n'eziokwu amali ya n'ezigbo omume ọ bụ onye ngịnị a na-akpọ ya bụ si etu ahụ ụlọ esi wee kwuo esi wee dị ọ bụ onye na-atụ egide onye nara agbaji because na ndị Igbo si na agbali odidi agbakọ onye agbakọ o si wee dị bụ nwachukwu bụ onye anara maka na ịgbabi onye zuru ya agbakọ ya agbakọ na onye nwalibe ka ọ bụrụ ovu onye n'ime ndị ọra mee bụrụ ovu onye n'ime mmanya na bụrụ onye bụ onye n'ime anam onye amali ya n'ego amali ya n'eziokwu amali ya na amamihe ọ bụ na hapụ ya ka anyị bịa anyị na-egide Chukwu na ndụ obi maka na ọ dịrị izi bụ dị kind of ndụ obi bụ eziokwu obi ya n'anya ọ bụ na anyị na-ekele Chukwu thank God na ọ mụtara ụmụ zụọ ụmụ nwanne ya so ọ bụ na ife ọma ka oriri ka anyị bịara maka na ọ kago nka ka dị etu ozokozule ka nne so anyị na-ekele ndị bịara n'ebe ọkachasị ndị kabinet bụ ndị bịara ka ma akwanye dị ugbo dị bịara ụbọchị nke tata Dari na Egbedike Omelora Anam sorry Dari na ekene gị na ọmarịcha okwu ị gwara anyị ka ekwe na-ekpe na-ebe n'isi onye otu unu ji maka ya wee bịakwa maka onye nwụrụ anwụ ka anyị wee bịa mana ọ mụtara ụmụ nwee ndị be nwee ezinụlọ ibe anyị na-ekwu bụ na nke a babisi kwale nna m nna ọ ibe ọma ka ba akwati ya ba akwati ya gwa anaba anawa n'ebe masị wee ebe ha ana na-arụ udo onye bụ ibe anyị Omelora Anam Daru Emesịa Omelora
So, mana ekuri no sege. Anyị arụọ mmanya ajụ. Na anyị enyi ekele. Oh, what possible for the chocolate? Don't ask me the allo. I am on the battalion of Kaike. Ask Kaike. Ask relationship na ngula na ke na kwa kare de mara on bono ndo okay yes awale hivi mutakasira bono weki kwa mimi na bana oti my father can mold you. Okay. My father can mold you. Okay. Himself, I can mold you. Okay. Not with, but with furniture. Okay. Now, I can
Kena apa ke? Apa pun tu buat tu banja nak jual mud. Banja nak jual mud. Ai kena yo relationship na family am. Oh, you walk. Bonya kaima. Baik. Mud, bonya orang mau be. Okay. Mau orang. Mau apa yang muda orang kam. Okay. Kabezi boy. Ni Arab liana. Ai dah kanya liaka. Okay. Ka. Dalu. Kede yo di ko wundu mawdu mo bobu kaso bi anya ka no mun ni. Iba ina ko kono nya ka buka. O woni ndin ke so ndi ko me weselen ko. Aibo. Makana o kwa kanare. Odi ko so nya ko me wesi. No. Odi wona mi o me kula enwa. O juli ko se dila yo wori den ko mu ya. No. As no kwa tan no ya kwate bo. Se. No ibe we yesu. Aibo. Kwa man se kusi. Se no ko start anga no ya ni nya na mun ni amma. No. Na ha Jesus. Amen. Dari na kede ka be tugi. Ka be tugi. Aba mbo banje na njo du bolu. Banje kede ke. Kadi your relation to High Chief nwachukwu ogugua. Nage. Kadi ibe inwe ike ịgwa anyị banyere High Chief nwachukwu ogugua. Kadi dị ndụ obi n'ụwa. Nwe ike ịgwa anyị dị mmadụ ọ bụ. Somebody ni more make it anam. Bola anam ni na malia. Asesi bom mar. Akanange. Dema se akada ba kon. Wa bon face aka. Oda ga kanage. Claro. Chabago, even no bright at now, never know Raibo. The mood is so who but I have my 12. I mean, only, but you got a way of brighter than now, never know Raibo. I would not have a natural guy. I can't have Nabago. I will just come a wound. They were 12 the boat, I'll put you some of the Nibudo.
mucho son modelio. Sini wa jaja muna anyo. Baki munu chon mucho. Baka hawa chuo buo. Baska call nunya. Aha. Ni mucho 20,000 yo. Sini wa yondo kwa kosa. Baki munu chola wara bago. Ozo sofio. Sini wa ga bunna fa bata 15,000. Osini ya studio diko konya aka. No release. Konya aka no release. Aka walikom. Owera namo. Amalo bimana. Amalo bimana. Owo to 50,000 yo. Sini ya studio. Basta kawai hot one easy. Divine. Kere gulu. Kedu afa gị sa? Inwere ike igwe anyị edo mmadụ Nwachukwu Chief Nwachukwu ọgụgụ abụ. Just one word. Peacemaker. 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 Daalụ nne. O nwere ibe nwere ike ịgwa ụmụ ya ibe dịka okwu nke nwa ụmụ okwu nkasi obi ihe gbaba. Okay. Daalụ. Ka ekwede ebe ị na-ebe n'isi Nwachukwu ọgụgụ. Daalụ. Anyị kelere gị. And anabatakwala ọjị iyete. Daalụ nne. Ka a bụ na-etu gị sa. Democracy na anam. Anyị kelere gị democracy. Democracy, anam, ya kama na yake kemeki. Dalu, oya balu. Thank you very much.
aba gị kedu ihe ile chọọchị wute nwachukwu ha chi nwachukwu ọgụgụ ha Dalo. Ai kere ge. Dari na. Ibalo. Ka ba na etuki. Ka ba na etuki. Shazo ya ai kere ge. Ebasa. Wa ba na. Asina ya kana gadi eri wangulo. Oi bo. Makina. Osa di pego me ko wa. Osa di pego me. Nada más. Ven.
Jantam. Oh, itu bukan apa? Cari apa? Jantam. Kenapa kan? Apa mau ke nama kau ke jam 3? Kadi mau position na the family. Good. My position now. Mana mau good. Kaja macho. Nyawa my father. Nyawa nama. So, mau beli dua kuma. Kuma, aja kau yang kisah kau beli dua kuma. Aiba. Ya. Okay. Kadi dia madu aku bawa nawa. Good. Bawa nawa aku madu na tuelu. Na nyele maraga omar ne kuizoku ade jaga ne wojo udana brayo baya ma no live mo asiga kwa masajika darum na kaja ku aiwa yes kedi ibi we ke kwa na se bele be ora ndi se be di chiche we be ona invitation nunu ka wa ke kwa na kwa na chwa da kwa ni na be boya che we be na boya afunuzo wojo ma kwa tande ni na bele ba tera ba just boya wa amen ikwacha na ke yicho kachukwu mele ke becho ko mem go bless ya dinu na nya bless yo branya bless ya ni kuni bless ya bless and well wishes aya ma iba kwa kwa wa e go iba be wa wa arika mai becho darin na ka be tu di okay jump 3 ha okay jump 3 okay jump 3 dara ke de akwinyam na ayo ke asira ya kira ka di ayo Odi wa fada ai kada again kadi relationship with ndị ogugua ai chief nwachukwu ogugua relationship mo ni ana ba the same family the vibe go be the woba so agara no bara aya na wata all my dad go okay so I na akwa no the preacher maka no me di na so mo mele mo e bo no ya cholo ga nka to chi oboro ababe enyi zu agbagbo onya so obra na akwati ika ona eli naira na eli dollar na wata what are the type of money in the whole world on eli because we are on different countries so obra na akwa na ode puliche no na e ko bu darin na kada bari na benisia bụ na mkpụrụ obi ezulike na ndokwa so anyị bụ ndị ụmụ ya ndị ọrapụrụ anyị emekwa karịa anya maka na ọbọnna na-aga ọbọnna nna na-agụ bụ ka nwa ya kea ọbụna anyị aka nna anyị na ebe o medebere ga-abụ etu gị ga-abụ etu gị mụ bụ Odinga Nwafada ọ nwere ndị si ebe dị iche iche wee bịa okeshọn a nwere iri nwere ike ịgwaba nwere ike ịgwaba bụ na aba ya na n'udo na ọnwụ ịghọtago onye lu ụlọ obodo famili ya n'udo ụkwụba ji nwee bịa ka ba ya eji nwee na okwu anwụrụ ba ji nwee bịa na nke ba ya enwe nwee na ya aka nke ba ji nwee bịa saba Jizọs Kraịst bụ onye nwe amen Odinga Nwafada
Odinga wa fada kerenge wasira aderege Kenapa kisah? Daurin kadi yo relationship with ndi nwachukwu ogugua. Ndi nwachukwu anyị bụ kọta na ọrụ n'etiti anam. So nna anyị nwachukwu nna anyị bụ anyị bụ ndị na-agụ ebe a taa. So nna m nwachukwu nna anyị onye bụ relationship anyị. Awali di ko kun do batmo bo ka so bi na go esinu na rapo. Ya ka so bi ko na. Ko na ti. No ya dele fa. Claro. No ma ya fa ni. So ba fa ko na wa fa ta ki. Ada betu. Ezoku bunu na anam. Ezoku bunu na. Keda fage? Ogwana no senior colleague Martins Gate of Fording. Kedi your relationship with Ndibechi High Chief Nwachukwu Ogugua? Ogwebi Nwachukwu Ogugua Akwaza. Nokwu na bo nna anyị ko. Nna anyị ko Nama bụ nna anyị n'ụlọ na family. Obi dị anyị ụtọ n'ihe a na-eme n'ụbọchị taata. Obi dị anyị nnukwu ụtọ maka na nna anyị Nwachukwu Ogugua bụ nna ọra ka ọ bụ. Ọ bụ nna obodo mara amalụ. Anyị na-ekene Anambra niile, anyị na-ekene mba niile, ndị so wee nọrọ anyị n'ụbọchị nke taa. Dara anyị kere gị. Enwere ibe ịmụtagasị n'aka mgbe ọ nọ ndụ? Nna anyị bụ onye kụziri anyị ọtụtụ ihe nke anyị ji wee gbado ụkwụ n'ụbọchị gbado ụkwụ. Nna anyị mụtara, nna anyị kụziri anyị maka otu esi ejide eziokwu, otu esi bụrụ onye ji ịhụnanya wee na-emekọrịta ụda mmadụ niile. Ọ bụkwara ọtụtụ ihe anyị mụtara n'aka ya. Kedu na-emisi n'aka na? Kedu na-emisi ebe ọ nọ? Ọtụtụ ihe ka anyị na-emisi. Mana ọ nwere okwu a na-ekwu na asị na nwa na ya agwa mma. Ịkpalite ahụ ya na afọ ọmị ya na enyemaka ya n'ụzọ dị iche iche nke anyị na-emisi. Mana anyị na-enye Chineke ekele wee na-asịkwa na dịka ka ọ na-arapụ anyị na nyewa bụ nna anyị ma site na ọtụtụ ihe ọ rapụrụ anyị anyị gbapụ ụgbọ ya ga-akpa ndị ihe nna anyị mebiri ndị wee na-ekwe. Daalụ nne ka a bụ etu gị. Ka a bụ etu gị. Ya ji wee mara m bụ nke si na nwa dike. Dike si na nwa dike. Anyị kere gị ọsọ na dịka sekretarị ba ana m ekwu okwu ọdịmma isi ụmụ ntorobịa, isi ndị yut ugbo otu anya niile wee na-asị na ihe ọma bụ ya eji wee na-aga. Daalụ nne. Dike si na nwa.
afa gị? Daalụ. Na-ekwu. Onwere kedu ihe ile chọọchị ute ndị be Ogugua achị Nwachukwu Ogugua? Ancha bụ mgbịrịgba obi. Daalụ, kedu ndị mmadụ ọgwụ? Jewa fada. Ọbụrụ ya brake akpọ fada. Ọbụrụ ya brake akpọ nna. Nna nwachukwu. Adaja. Ada meliji. Ada gbara iri ahụ. Ọ ga na-egwu eziokwu. Nna anyị ka ọ bụ. A ji omere nna. Ọ bụ nna eziokwu. Bụrụ ọ ga-ala. Ebe a bute kpali ga-alụ. Ọ dị ebe eziokwu. Daalụ. So ya bụ otu onye ọbụla si wee nọrọ. Ọ bụrụ ya ga-esi otu ọnwa nọrọ. Okay. I know ihe mmụọ na nwomo. I know what I left to be here. We lost an icon, but I don't remember actually. But why a partner? Why a partner? Daalụ. Kedu ebe etu gị? Chọọ ya dị n'izu. Nwere iwe eme ekele gị, ọsị na ya abalị gị. A sị na